Isiokwu m n'ụbọchị nke taa bụ Igbo akaala nka. Were ntị onye Igbo na obi onye Igbo. Ị bụrụ onye Igbo, ị nọ n'ala Yoruba la-ata ahụhụ, ha na-asị gị laa, ị nọrọ ebe ahụ na-ata ahụhụ, lọtaba ala Igbo, maka ọ naghị eme onye nwe udu bụ isere ude gashia la mmiri dị ya. Biko, ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nne ji na a ga-echiri ụlọ mara mma pụọla ama. Igbo akaala nka, a ga-eji nwayọọ ka m ewere otu ibe ọjị were okwu ala aga n'ihu. Ndị Igbo akaala nka kafee na ha ga-azụrụ fuel oke ọnụ gbanye gen na-ele onye Yoruba eleche ya atịrị ya. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na mgbe gboo na nwatakịrị na-agba ọtọ site na mgbe a mụrụ ya ruo afọ 10 mgbe Igbo bụ Igbo. Ọ na-ewute m na ana m arịọ nwaanyị sị ya nye nwa ya ara n'ahịa, ya sị m mba, na ọ ga-ewepụta ara, na ọ ga-ewepụtara ara ya n'ahịa ka o nye nwatakịrị ara na Igbo nke ugbu a. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ujiọfọ sị ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ! Igbo akaala nka. I want the whole world to understand the Igbo man. We are this type of people that when we are trading with you, we will keep history between you and us. That history is very important for every great and sensible Igbo man. Ị bụrụ onye Igbo, onye ọbụla gị ya na-emekọ ihe n'ụwa, were agbara ọ kpachiri gị kpewe ya ikpe, eji egekwere ashiwe onye Igbo na ị bịara ụwa n'ala Igbo bụ ka ị nọchite Igbo n'oge nke gị. O nwere ndị bịara ụwa mgbe e rere ohu, o nwere ndị bịara ụwa mgbe a na-awụ ha chen n'olu, o nwere ndị ke bịara ụwa mgbe a ghọgbuteliri ha na ụgwọ ọrụ ha na-eche ha mgbe ha nwụrụ, mgbe a gwara ha na Israel dị elu. O nwere ndị nọ na Igbo mgbe ndị so na ndị a ghọgbuteliri mgbe a na-agwa ha na mmụọ chi anyị na-efe hapụrụ ahụ ya ga metụ nwaanyị ọnụ n'obodo nna ha, nyụọ amụọ nwatakịrị n'obodo nna ha, anyị ga-esi lee ekpere chi anyị na-ekpe ekpere mgbe gboo. Ndị Igbo, ndị gboo anyị nwa bụ ndị a mụrụ n'oge anyị kwesịrị ịmata na anyị akaala na nka, anyị eteela ebe. Ọ dịkwanụ otu ị ga-esi mata oke ha dịka mmadụ ma i were akụkọ ndị nna nna gị ha, ndị kwara ikiri, ndị mbụ, ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọ, ezumezu ukwu ha, ezumezu mma, ma nke ndị nta, na amamihe gị zuru oke dịka onye Igbo bụ na ị ga-eweriri ekele na otuto nye ndị nna gị ha bu ụzọ ka ha were ihe ọma ha nwere nye gị dịka mmadụ. Maka ebe ahụ ọbụla ị nọ, ebe ọbụla ị nọ n'ala Igbo na-agagharị, o nwere ndị nọcha n'ala ebe ahụ ị na-agagharị. Ojiọfọ kelere Igbo. Ị bụrụ onye Igbo, ị kala ezigbo nka, ejikwala iberibe wedata onwe gị n'ala ka ala azọ gị ụkwụ n'elu. Ojiọfọ kelere Igbo. Igbo